ya na ma ndị enu no ya no ihe na-ekwu na ahịa si bido mgbe ji mala Obiora adịba agba n'iru ana m ata afọ mana ọka m na-aga ọkada m na-agba ọkada ewe ụmụ ana na-akpọ Aike mana ọkago nke onye Umuchu ịma na onye na ndị ahịa bechi na efucha ndị juru n'ile ebe na-achọ na ọkada mbanye ọkada dade ọkada ka m banyere ama m onye ọwụ n'ihu Chineke na mmadụ mana ama m ibi ọ na-adị n'iti m si ya ọkada ka na bịa sị m ọkada ama m na Chinedu nọ na-eso m anyị baro na n'ihu nke Tochukwu Nza dị ya n'ihu nke anyị ebe ahụ ozugbo m pụtara ebe ahụ kwụsị ya paakị mashin ịgbapụtara so onye ọkada na ọ ga-agbagbu ya one day onye ọkada si enwe ihe mere nụ nye 200 ya baba ụzọ na cross covet anyị like this agba m Chinedu kụrụ m ụta m chịkọcha gị ka ọ dị na ebe m chịkọta eziwo m mgbe nọ na nke Stanley na mkpologwu de mgbe Stanley bịara ebe ahụ m jụrụ ya kere mgbe anyị nabaziri ọsọ m na onye butere ebe a kwụrụ m bụ n'ọgwụ abụfụghọ m onye amagha m onye ọgwụ n'ikpeazụ na enwunye esekwu na ebe enyi abịa m na-akọrọ ha ma nwaanyị ọcha na ebe enyi mana na shop m ebe enyi ebe na-anọ bifo arụgara oye ya ebe nwaanyị ọcha kwụtara na shop m ebe enyi ọbịa ka m na-anọ ndị ebe ka nọberecha bifo nweta ebe a then mgbe m bịa na-agwa ha sị amakwa m onye asịpụtara m ụlọ gama m August then in 2 weeks time mmadụ na-agba aha bịa nne kere tu pụta kịta amam onye ụlọ m sị nwe ihe ụnụ chọrọ nwe ihe ụnụ na-egote m ha chịwa m ọchị mechasị m na onye ochi na-asa nsọ mụ ochi na-asa na mụnwa na chasị m sị ihe nchọrọ ha sị ha chọrọ akpara isi nsị enweghị m na akpara isi n'aka m na-eteto na ngwa bụ ịmụ na otu ndị chi egwu amagha m onye bịa m na-egwusara ya egwu ha wee sị m na ọka m gara ụlọ ọgwụ ka m mere wee sị na adị m mma wee ka ọcha mgboje makụọ ya kpọzie ndị laanyị na-anya ebe ahụ ha wee kene ya sị na onye nwanne na-ekwu a sị na m August wee kerecha ya otu a ka m si mmadụ ichi Obiora wee sị na awụ m onye ọkwa ọjọọ m kwecha na awụ m onye ọbụla sị m na ha nwere nwa diara na be nwa aja agụ na ọgbọ ji nsara m ndebe nwa aja agụ na nwe onye mma ebe mana aka m dị obere nwe onye ọrụ mana na maka nwa aja agụ na ndị adịrị iche na ama ha m nọsaịdị nwa afọ ọgbọ ji wee sị m na-enwekwara obi aṅụrị nwetara m nwanne nwere nọmba ya je were jere di m ntu Obiọma ahụ nwe ihe jikọ m na ya sị dadi ya fụkwara m onye maka dadi ka na-akpọ so ya na-eme ihe ụlọ na dadi ka na-akpọ ya nwe m taam esi ya ma Chinedu ahụ ihe ọsụkwa ya mee bikọs nwere ụdị obi nwere n'elu ụwa denụ mgbe a na-emezi ihe ahụ nkọchala ya na ya bido na-akpazi ọ na-akpazi Obiora ya na ya wuzie friend ya na Obiora ọ na-agwa Obiora na m nwa ashawo m na-eme nke a o metụ na Obiora na-akpọ m na fon si m kere ebe m nọ ma bataga ahịa ọ sị na Chinedu si na m gara be nwoke nsị na ngabụ n'oyi ụga ka m nọ nkụta ha n'otu abịa ebe a ka m na adị ma if the if na nwe m ike gara share dị mmadụ nọ ya nwe m ike ana m akụ asa ha ya si na ndụ big na m na-efi itubu adị m efi itu mana onye ọnama ihe ọ na-eme mara enwe onye ya na ya akwụ gara nọ na shop all the time ya bụ na nkọwata gị na mgbe di gị kụrụ gị ife dịka isi wee kọ ị gara unconscious na Ichie Obiora kpọjere ụlọ ọgwụ akpọjere m ụlọ ọgwụ a then mgbe ha bịaziri ebe a ngwa nkọchaziri Chinedu ha bidoro ịmagoro ha na-akparịta bifo ya wee kụọ m nke ọkụ m ihe mara o jikọ m ihe akwụkwọ m na nwa nwoke akwadochara m ahịa nika ka nwa ka anyị ọnwụ nke aba nika dị pụta ya sị na m ga-eyipụ nika m sada dị mgbe ihe nika na ịmara nika na-adịrị m izi were ile ahịa mbọchịtọ na anyị mara ahịa mbọchịtọ na-ekwo ekwo nwute ihe nwoke a kụrụ m nwa nwoke shi azụ ụlọ gbafee mụwachi ebe a gbafee mgbe anyị bata mgbe anyị mụtara ahịa bata ya chụpụ m si na m ga-echebe a kpụpụtachara ngwongwo m anyị gbaga na nke nwanne m nwaanyị ọnọghị ya ọ pụtara onye ọgbọ jikọ nwanne m nọ dịka ọ na-ebi na Amaesi na nke debe onwe ha na-akpọ ma m ha na-akpọ ya ebe enyi Chinedu gbakọ ọgụ ebe ahụ bịakwa ịkụrụ ihe ebe ahụ Obiora ahụ wee kpọọ Obiora ahụ wee bịa ebe a ka anyị na-nweweze misunderstand okay from ịmatara Obiora tụrụ Chinedu by ihe o mere gị an accident okay then gezi ifu gị na ya na-agbabezi wee ebe mma n'aka nke ihe ụtọ bọda enweghị anya fụrụ n'ụwa chịgba onweghị ihe anya fụrụ n'ụwa bụ enweghị ntụ n'ichie ihe ahụ mgbe m mechaziri gaa be ka m je mata be ya ebe a ka anyị bido mee love and I love her since nji mara Chinedu there's no love in my life there's nothing like love n'igote yes wago ya n'igote 2 tons of rice like this share mmadụ asị gị mega admin asị gị nne thank you ma ọ bụ sị gị nne Chugozie gị amebeghị m n'elu ụwa forget about love in this earth jelu jụọ ese ọmụ kwuru ya ya bụ Chinedu anụ na-enye gị ọṅụ dịka isi akọwa Obiora na-enye gị ọṅụ yes mana akwụkwọ maka ya nkwa na na-emejọ Chinedu anaka m emejọ Chinedu because of mụ na Obiora dị na mma kama happiness ahụ ka anyị mecha ya na edere itinye that day edere itinye that day mana nwa na that thing gara ihe etego nwa na esi m nkịta ọ na nwụsara isi awụsa na ị ga-afụ isi anọzi ebe a iwe ọcha isi ahụ mere ma isi akapara ezigbote mpe ihe emego 3 years now and edere itinye nwa m na that thing ka dị na phone m olu na nwa m mụrụ nwa na anyị na-abịa na that stage Ichie Obiora anụnwa ị na-echekwa na ọ dị mma gị na ihe nwere ike imebi ezinụlọ ma ọ mebie ọtụtụ ya na nwunye ịma na enweghị ndị Igbo na-asị asị ihe ịmara ihe ya eme mmadụ ihe ya wee mee gị ọ dịghị mma
emene ya onye ọzọ mgbe gị na ya na-atọ ọkwa nwoke ji nwaanyị ka ọ bụ ị na-echekwa ọtụtụ gị na ya nwere ike ibute ya na ndị ezinụlọ ya ma ọ bụ ndị nwunye ya ma ọ bụ bikọs anyị na-enweta infọmeshọn na ọlụ nwaanyị na-abụ amara ma ọ bụ eziokwu amara mba ma ọ bụ asị ka ọ na ị bịara ịfụ ya na nwaanyị nya friend ka anyị na-eme and friend abụ nọ mmasị m ka m jebe friend a ọ ka m wee nwere ya nji keep company ka m wee nwekwa na m na-enwe obi aṅụrị in life ọ bụ ama m na ọnụgo nwaanyị etago mụ ama na ọnụgo nwaanyị dọsọ ihe friend and enwe m time enwe m onye ọzọ n'elu uwe a nwe onye ga-asị na nwunye ya afụrụgo mụ na nwunye ya enwe ihe na mmadụ na-eme friend nke mmadụ anaghị eme n'elu uwe onye sị ọ na-eme ụta ime agaghị ihe na-eme ime agaghị ezo ezo tef na ya bụ ife na-akọwara anyị na-abụ apart from Chinedu lụrụ gị bụ onye akpụ from mgbe iji wee nụ di na enweghị nwoke ọzọ ga-asọ ọgwụ gị na ya na-abụrụ Ichie Obiora na-ehepụ m ka m ji wesị ka m nọrọ n'ebe ahụ na-enwetụtụ obi aṅụrị enweghị ihe ọzọ a na-enwe nwoke sị na ọ fụnugo ọtọ gị ma onwe ya pụtakwuo ya bụ ọsọ ị bụrụ onye mmagharị enwe gị sef eme onye nwụ ọ mgbe anyị abido ka iji wee mara onye nwụ enwe m taim ama m nwaanyị oke Igbo ndị na-ewute m ma ndị we are coming there anyị amala ka ịgba speed ị na-eche na ọgụ onye kachazi eme njọ n'ụwa kịta na onye ọ na-abụzi sent ka si fụzie na amụ onye ka eme njọ because ibe ebe a mbọchị oye na-abọgara aga kọrọ anyị gaghị aghọta ọ nke akwụrụ m n'ụkwụ m the last power m nwere ka m ji wee kwụrụ n'ụkwụ m na shọpụ a ebe a ka oyi ụgazi ọ mụwa ka emezi njọ a na-ene gị onye na-ekwu ihe ha na-ekwu kamgbe ife anụnwa ji pụta n'iru akwụkwọ nwoke ndị na-abịa agwa gị okwu mgbamume ya okwu ga-eme ka ndụ gị fọrọ gị brother most part ndị obodo oyibo akpọgo m ebe a nọ na enwebe ndị akpọgo ma Lagos nke gacha kịta m na nwaanyị anọtara Lagos onweghị anọkọtago m nke ọha anụkụ m ala nzụ ụla ha na-akachi m obi sị m na m nọdeshie ike na m kwudo n'ụkwụ m na-abụ mana ụmụazị ahụ ga-ata ahụhụ mana ihe ma na ụmụazị ahụ enwe m ike ka ọsọ nịrụ mana ọnụ ndị mmadụ ga-egbu ebe a lechara m anya ana m abịa kedu ka ya bụ ihe onyonyo si wee jewude wee ebe a n'aka Chinedu maka akụkọ oriri nne ụfọdụ si na ijere ebe nwa gị gara di ijego ọmụgwọ ya di nwa gị enwebeghị akụkọ anyị anụbeghị na ijere ọmụgwọ wee di na ọgọ gị nwoke nwa gị wee were ya bụrụ gị glọchis n'obi bubu ya wee nwetazie ya bụ ihe onyonyo mana ndị ọrụ na-ekwu onye ọna fọjiri ihe akwụ ga-ata ntaramahụhụ mara onye ngwa ọfụma onye ọna fon mụrụ ihe a kwuo ya echedị m ihe n'echiche ma ọ bụ ịma onye ọwa onye mkpọrọgwụ ndị be eze gịnị ka ihe a na-aza na mkpọrọgwụ be ha dịchiri ụzọ oke mkpọrọgwụ ya jigodi ya ọmụnwere m taịm ya ihe ọ na-uche ụtụfụ m 4 o'clock m bi nte saa nwa ahụ pụtara ya oyi ụga chi jie m batara m enwe efe ya bụ na ọmụgwọ na-abịa afịa ana m n'ụmụgwọ na-abịa afịa ọ bụrụ na awa dị na ọmụgwọ akpọchie shọpụ ha adị m apụta ma enwe m ife nwo ndị ekwụsị akwụsị n'ahịa